onye ọma na-ege ntị na ezumezu Igbo TV. Na ezumezu Igbo anyị ga na-ewetara gị na mbọsị taa akụkọ ifo. Lota na nke a bụ oge ụmụaka na ezumezu Igbo TV. Aha m bụ Onowu Ezugo Chinyerugo. Ya bụ anyị nọ n'ogige ụlọ akwụkwọ Prime Gold International School tata nke dị na Oludi Apapa, Lagos. Ọ bụ n'ebe a ka anyị na-ewetara gị ihe omume nke anyị kpọrọ oge ụmụaka na ezumezu Igbo TV. Lota na ọrụ anyị na ezumezu bụ ịkọpụtara gị ihe niile gbasara ndị Igbo bi n'asụsụ ha ruo n'ọdịdị ha nakwazi omenala na ọdịnala ha. Lota na Prime Gold International School bụ ụlọ akwụkwọ bụ ọkaibe n'ihe gbasara ịkwalite asụsụ nakwazi agụmakwụkwọ na ezi ntọala nye nwatakịrị ọbụla. Ya bụ ọ bụrụ na ibi na Oludi Apapa, Lagos, gịnị ka ị na-eche ịkpọta nwa gị na Prime Gold International School, ebe a ga-enye nwa gị ezi ọzụzụ na ntọala bụ ịgba nakwa ime ka ọ bụ akwa akwụrụ amamihe nakwazi agụmakwụkwọ. Ngwa ka anyị gaa na ya bụ akụkọ ifo taa. Sonyere anyị. Ọ bụrụzikwa na nke a bụ izizi gị isonyere anyị na ihe omume anyị na ezumezu Igbo, lota ka ị pịa gara mgbịrịmgba nke ga-abụ na mgbe ọbụla anyị ga na-ewetara gị ihe omume dị iche iche nke anyị na-eweta na ezumezu Igbo. YouTube ga na-enye gị ezi ncheta. Ngwa ka anyị gaa na akụkọ ifo ndị a. Sonyere anyị. Ka njikwa n'ọzọ, ụmụaka ndewonu. Kedu ka unu mere taata? Daalụ rienne. Anyị si na ezumezu Igbo wee bịa n'ụlọ akwụkwọ unu taata ịkọpụtara unu ihe gbasara ndị Igbo, ọkachasị akụkọ ifo, iji mee ka unu mata ma nye unu ezi ntọala gbasara Igbo nakwa asụsụ ya. Nke a ga-amasịkwa unu? Nke a ga-amasịkwa unu? Daalụ. Ya bụ tata aga m akọrọ unu akụkọ ifo n'egbughị oge ọbụla. Unu achọ ka m kọrọ unu akụkọ? Ụmụaka, unu achọ ka m kọrọ unu akụkọ ifo? Unu achọ ka m kọrọ unu akụkọ ifo? Ọ ga-amasịkwa unu ịnụ akụkọ ifo? Unu amara ebe akụkọ ifo? Ngwa aga m ebido n'ịkọpụtara unu ihe bụ akụkọ ifo. Ya bụ ọ bụrụ na mmadụ asị gịnị bụ akụkọ ifo, esi ya na ọ bụ otu n'ime ntọala maọbụ ngalaba ntọala e nwere n'ala Igbo maọbụ ọdịnala Igbo eji akọwapụtara mmadụ ihe gbasara ihe mere eme gara aga, ihe mere eme maọbụ ihe ndị megasịrị eme n'oge gara aga. Unu aghọtara ya? Unu aghọtara ya? Ọ dịkwazi usoro a ga-eji kọwara unu ma gbaziere unu ka unu ghọta ihe bụ site n'akụkọ. Unu aghọta ka unu ga-esi wee bie ndụ dịka ndị toro eto mgbe unu ga-etolite. Unu aghọtara ya? Ya bụ aga m akọrọ unu otu akụkọ ifo tata. Otu akụkọ ifo ka m akọrọ unu. Nkọwachara unu otu akụkọ ifo a, unu agwa m ihe unu mụtara n'abụ akụkọ ifo. Unu aghọtara nke a? Unu aghọtara nke a? Ya bụ ọ bụrụ na ile anya na odea, ị ga-afụ ihe m dere ebe a. Ya bụ tụmambe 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 lọkwuru ya. Ya bụ ihe a bụ egwu ọ ga-abụ anyị na-akọ akụkọ ifo anụ. O nwere ebe ọ ga-ero anyị agụọ egwu dị na ya. Nwere ọdụ m na-akọwa. Egwu a dị na ya bụ tụmambe. Ihe m ga na-ekwe ma ọ bụrụ na m na-agụ ya bụ egwu bụ gịnị? Tụmambe lọkwuru ya. Kwukwa ya ọzọ. Aga m ekwukwa ya ọzọ. Ifochakpi ifochakpi. O nwere nke ọma akọrọ unu. O ruru otu mgbe, ma na-esonyekwa ya na-akọwa, ma na-esonyere. O ruru otu mgbe, akụkọ mma akọrọ unu bụ isiokwu ya bụ
ihe kpatara na ihe ekere eke anaghịzi aghọrọ mmadụ nwa. Ihe kpatara na ihe ekere eke anaghịzi aghọrọ mmadụ nwa. Ihe kpatara, kwuo ya. Ihe kpatara na ihe ekere eke anaghị aghọrọ mmadụ nwa. Ihe kpatara na ihe ekere eke anaghị aghọrọ mmadụ nwa. Ya bụ, ọ bụrụ na mgbe gara aga, ya na-akọwa, ọ bụrụ na mgbe gara aga ihe ekere eke dịgasị ntụ. Ihe ekere eke bụ ihe ndị na-afụgasị anya, ihe ekere eke, ma ode a unu abụ ihe ekere eke. Ọ na-abụ mmadụ bịa ọsi ihe a wọrọ ya nwa, ihe awụọ mmadụ. Ọ bụrụ na mmadụ amụtaghị nwa, o nwere ike o jekwuru ihe ọbụla ọ fụrụ ekere eke wee sị ya gịnị, wụọrọ ya nwa. Ọ bụrụ gị akpa ka ọ fụrụ, ọ sị akpa wụọ nwa, ọ wụọrọ ya mmadụ, akpa abụrụ mmadụ, ọ kpọrọ ya naba. Ị na-adị m na-akọwa? Mana anyị chọrọ ịghọta ihe kpataziri na ihe ekere eke dịka ụdị a anaghịzi aghọrọ mmadụ nwa. Ọ dịghịzi aghọrọ mmadụ onye akpọrọ ya na ọ ihe chọrọ ileba anya na mbọchị taa. Mana etinyekwara o nwere otu mgbe n'otu obodo, e nwere otu nwaanyị na di ya na-amụtaghị nwa. Ha amụtaghị nwa ma ọlị. Onwe na-atụ ha n'ọnụ nke ukwuu. Ha wee mana nwaanyị a nwekwara otu ohu a ka ya na ya bi, mana ohu ahụ abụrụ nwa ya. Na-esonye ya na-akọwa. Ohu ahụ abụrụ gịnị nwa ya, mana nwaanyị amụtaghị nwa ya na di ya. Eweruo ọdịkata ndị mmadụ wee na-akọ ya ọnụ nwa na ọ mụtara nwa, na-akọ ya ọnụ ọtụtụ mba, na-akọ ya ọnụ. Nne di ya wee na-achụpụ ya n'ụlọ, mana di ya hụrụ ya n'anya nke ukwuu. Wee nụkata ka ọ dịkatara wee na-aga ugbo otu ụbọchị, wee fụ agba nọrọ n'akụkụ ebe a kọrọ ubi. O wee jekwuru agba ahụ, maka na agba ahụ mara mma nke ukwuu. O wee jekwuru agba ahụ, wee si agba ahụ wee yọọ ya, si agba ahụ ka ọ wụọrọ ya gịnị nwa. Emeghị ya na-akọwa. O wee si agba ahụ ka o megịnị ka ọ wụọrọ ya nwa. Agba ahụ wee bụ ya, wee si ya na ya ga-awụọrọ ya nwa. Mana o nwegasịrị ọtụtụ ihe ọ ga na-asụgasị. Agba ahụ wee bụ ya, wee si ya na nke izizi bụ na ama mkpọ ya agba akpatara n'ịkpa maọbụ agba, maka na aha ya bụ agba. So ya bụ na ọ ga-enye ya aha mmadụ, mana ọma mkpọ ya agba. Nwaanyị ahụ wee kwete, wee si ya na nwere wepụtara n'ụwa ka kpọọ ya agba, kama na aha ya ga-abụ Amata nwa Amarịma. Ya Amata nwa Amarịma. O wee kwete. Agba ahụ wee mebiri, wee wụọ mmadụ, wee soro ya wee laba. O wee laruo, wee kpọọ odibo ahụ dị na-abi n'ụlọ, wee gwa ya sị ya na aha nwata bụ Amata nwa Amarịma. Na onwere mekọtakwara ka ọ kpọọ ya agba ọzọ. Odibo ahụ wee kweta. Ha wee biri n'ezie, wee biri na-aga. E wee ruo otu ụbọchị, nwaanyị ahụ na di ya wee gbawakwa ugbo ka si aga na mbụ. Mgbe ha ruru n'ugbo, ha na-akọ ugbo. Mana mgbe ọbụla ha gabara ugbo, a na-edebere Amata na odibo n'ụlọ ma dobere ha nri ha ga-eri, maka na odibo ahụ bụ ihe na-esi nri ha na-eri n'ụlọ.
odibo ahụ na amata wee nye egwuregwu mgbe ọbụla ma ọ bụrụ na nne na nna ha wee jebe gịnị ugbo. Ụmụaka nweziri ya na-akọwa. Ewere otu ụbọchị mgbe nne na nna gabagara ugbo, ha wee nọrọ n'ụlọ wee na-egwu egwuregwu. Ewere mgbe a na-eri nri, amata na odibo ahụ wee na-egwuregwu, mana amata na odibo bugatara egwu. Nwa odibo ahụ wee gbuo obere iwe. O wee ruzie mgbe ha ji eri nri ehihie, o wee kpọọ ya amata ịda buru nne ya. Amata atụpụrụ ya ọnụ maka na iwe na-ewe ya. Ọ kpọkwa ya ọzọ, ọ tụpụrụ ya ọnụ. Odibo ahụ wee were iwe kpọọ ya agba bịa buru nne gị. Agba ahụ wee iwe ya. Amata wee wezi iwe wee laghachite azụ n'ugbo ebe ahụ gịnị akpatara ya n'ịkpa ebe ahụ ghọrọ mmadụ. Nwere ebe ọ na-akọwa mgbe ọ na-aga n'ụzọ, obere akwa na-aga, o wee zute nne ya ukwu n'ụzọ. Nne ya ukwu nke a bụ nne mụtara nne ya. O wee zute ya n'ụzọ. Nne ya wee jụọ ya sị ya, amata m amaghị ma onye ebe na-aga. O wee bido gbuwara ya egwu a. Nne abụ egwu a ilu ya na-ekwu ya bụ gịnị tụmambe. Ọrụ gbuo ya wee sị ya, nne m kpọrọ m amata nwa amarịma. Nna m kpọrọ m amata nwa amarịma. Nke nọ n'ụlọ kpọrọ m anụ akpatara n'ịkpa. Agbata m n'ịkpa tụmambe ma alaba ala mụ. Agbata m n'ịkpa tụmambe ma alaba ala mụ. Okoro ala mụ nọ n'ala na-eto okoko. Agbọghọ ala mụ nọ n'ala na-eto okoko tụmambe. Nne m wee yọọ ya wee sị ya mba, ya ala na ya nọrọ ya soro ka ha naba n'ụlọ. Ma ọ bụrụ na ha nara n'ụlọ n'oge gịnị n'oge ti odibo ahụ n'oge egbu ya, odibo a kpọrọ ya anapụtara n'ịkpa. O wee yọkata ya na sị ya mba, na ya gwara mama ya na ama mkpọnata ya agba na tata na odibo ahụ emebe gịnị akpọgo ya agba. O wee jụ, o wee gafere ya wee na-aga gbagada wee fụ nna ya ochie n'ụzọ. Nna ya wee jụọ ya sị ya, amata ha mara ma onye ebe na-aga. Ọ gwakwara ya egwu ọzọ sị, nne m kpọrọ m amata nwa amarịma. Nna m kpọrọ m amata nwa amarịma. Nke nọ n'ụlọ kpọrọ m anụ akpatara n'ịkpa. Akpata m n'ịkpa tụmambe ma alaba ala mụ. Akpata m n'ịkpa tụmambe ma alaba ala mụ. Okoro ala mụ nọ n'ala na-eto okoko. Agbọghọ ala mụ nọ n'ala na-eto okoko. Nna ha wee si ya wee yọkata ya akụziri ya wee yọkata ya wee si ya soro ya naba. Ma ọ bụrụ na ha na-arụ n'ụlọ na ọ ga-egbu odibo a ọjụ, o si ya na ama na mgbasokwa ya oberekwa akwa wee gafee ya. Ọ gatakwa n'ụlọ, ọ na-agakwa na-acha azụ n'ugbo a. Ọ fụzie nna ya ka nna ya na-abịa. O wee jụọ nna ya wee sị ya amata ha nwanyị ma onye ebe na-aga na-ebe akwa. O wee gwara ya egwu asị ya, nne m kpọrọ m amata nwa amarịma. Hapụzina ya. Nne agba egwu ị na-aza ya, onye ga na-aza ị na-aza tụmambe kwolu ya. Nne m kpọrọ m amata nwa amarịma. Nna m kpọrọ m amata nwa amarịma. Nke nọ n'ụlọ kpọrọ m anụ akpatara n'ịkpa. Akpata m n'ịkpa tụmambe ma alaba ala mụ. Akpata m n'ịkpa tụmambe ma alaba ala mụ. Okoro ala mụ nọ n'ala na-eto okoko. Agbọghọ ala mụ nọ n'ala na-eto okoko. Nne ha wee yọọ ya ọjụ, ịkata ya ọjụ. O wee naba, o wee fụzie nne ya ahụ bụ amata bụ nwa amarịma wee fụ ya n'ụzọ. Nne ya wee buru ji wee nabata
wee fee ego na ịbakọrọ na-abịa. Mgbe nne ya fụrụ ya, nne ya amago na ụgbọ adịgo n'ihe emebigo. Nne ya wee sị ya, gịnị mere? O wee sị ya, nne m kpọrọ m amata nwa amarịma, nna m kpọrọ m amata nwa amarịma, nke nọ n'ụlọ kpọrọ m anụ akpatara n'ịkpa, akpata m n'ịkpa tụma mbe ma alaba ala m, akpata m n'ịkpa tụma mbe ma alaba ala m, okoro ala m nọ n'ala meti okoko, agbọghọ ala m nọ n'ala meti okoko. Nne ya ahụ wee daa n'ala wee yọkatị ya, wee yọkatị ya, wee yọkatị ya. O nweghị nne ya yọfọrọ ya ọjụ. Ọsị nne ya ga-ana. Nne ya yọkatị ya ọjụ, enwego yọkatị ya ọjụ, yọkatị ya ọjụ, yọkatị ya ọjụ. Nne ya wee hapụ ya, o wee gafete, o wee naba. So mgbe nne ya ọ nabara, ọ gazie na ama ahụ ebe ahụ ọ nọ mgbe mbụ wee daa, wee bụrụkwado na-agba ọzọ. Mgbe nne ya ruru n'ụlọ, nne ya wee jide odibo ahụ wee mee gịnị, wee kee ya agbụ, ha wee gbuo odibo ahụ maka mgbe gịnị na o mere ihe a si ya eme, na wee mee ka nwa ha wee laghachi azụ wee bụrụ agba, mee ya ka ha gbara ka nwa ọzọ. O wee gbuo odibo ahụ, ha enweghịzi odibo, enwere ọzọkwazi nwa. Ya bụ nke a bụ ebe akụkọ ifo a ga-abịa na njedebe. Olee ihe unu mụtara? Amụtara m ikwu eziokwu. Ọ sị na amụtara ikwu eziokwu. Ka onye mụtara ihe n'akụkọ a m kọrọ, onye mụtara ihe na ya. Oke, ihe nkụzi, ngwa gwa m ihe mụtara. Mụtara anyị anaghị eji iwe mee ihe ọjọọ. Maka kwụọrọ na ya aka. Kwụọrọ na ya aka ọzọ. Onye a na-ege ntị ọfụma. Ọ dịrọ mma mmadụ iji iwe wee na-eme ihe. Ọ ya bụ ezigbote ihe mmụta dị na ya. Iwe iwe adịrọ mma. Ị na-aghọta ya na-akọwa? Iwe iwe na-ede adịrọ mma. Ọzọ bụ na irube isi amaka. Irube isi eme ihe ọ bụrụ na asị ga-eme n'ihe emenye ya, odibo ahụ asị ya akpọ n'onye a nabatara n'ịkpa, o mee gịnị, ọ kacha na-akpọ ya, ya bụ na ọ dịghị erube isi. Irube isi mere gịnị, ya tụrụ ya agba mbọ bụ nwa na-erube isi. Ọ ya bụ ihe mmụta dị n'akụkọ a. Ihe asị gị mee, ime gịnị, imee ya otu ahụ. Ụmụaka na-aghọtara ya? Ị na-aghọtara ya? Ngwa ka emesịa nụ.